Chief Imo wako, ako, aka nenye ako. Imo wako, ako nenye ako. Chief Imo wako, ako nenye ako. Imo wako, ako nenye ako. Chief Imo wako, ako. Compound all the cocoa, ako bedu hugo. We must all family. Hey. Oh, nga muna mwai. Must hand they use you. The light muna mwai. Kay ahya with the light. The light NGB nga akwa n'ulo ha. So ozara the light na ha. So no need dey cut work. My here Nigeria wonye moro nye mamad. Aga keje. Ni mra mad na government ikpa da mad. Owo towo. Chief Imo wako, ako nenye ako. Imo wako, ako nenye ako. Chief Imo wako, ako. Eh. Na, okwa. Give no polun. Polun nam le dala igbe no dron elu nga aga gbashian gbashian. Okay, ma so awo ndi ande na akwu ụgwọ ọkụ. Akwa nde. Awo ha. Agwula. Ngwa gbabege. Weto ya. Pụta. Hey. Ugwu agwula. Hey, ndị na le. Tupa nwayọ. Oh! Ị ga-akụra ndị igbe. Eti mu nwayọ nu. Nwayọ gbabege. Nwayọ. Ngwa, rigoro. Ọsọ Like umrigoro. Nna m rigoro do bisi ọkụ. Panama like otini se me like urigoro. Ele enwe di hand glove nji. Ele safety ihe age nika. Safety obi n'igwe yigoro chinafọ tubem safety. Ngwa no magoro ejidi ya. Eso. Magoro m jide ni aka. Ele otem chi ele otem magoro ahụ jide ahụ aka. Nga tuku no obi n'igwe chinafọ nye m safety. Panama like otini se. Magoro no like oto ka alawa kwanu. Ele ya na-eche. Atụma like go ọrụ na gọọmenti nyere ya tụkụ ma chi ji egwu. Ona bidoro esi echa ọ wụọla mkpumkpumkpu. Jiri wayo. Chichiri mi. Papa mo wako, ako. Awu wadu mo ọkụ tire dala na danger nọ na head. Ana mpago wako. Nkwa anya osusu na esu. Ị ga-eji plier. Omri gro gi mmere go. Get to go tell me. Okay. Nno dị ebe ejidi ya. Did you quick? Okay. Hey, Akema gwa kewu negative. Enwe ahụ negative ahụ na-ejeje ahụ negative na ọkụ. Enwe negative nwe positive. Opposite ka iwe. Ngado call amrụ ndobi. Ndị gro ha na ọkụ niile na street na agwụla. Ngwari go weri. Formatic hotel ama dobi shock hotel. Awa nkwa ọkụ ha kpọ m onyosi. Speak ihe. Eji m Ihe meto nwa. Eji m ya nụnụ. Eji m ya. Gawa kwano. Hey, afọ. Aha ma una ndidi. Nge na ribare aha ma wana gị jijiji. Hey, eche kuti dia ka mo na ka. Wari gwa na ika ada. I like what you need. Hey! Oluwa boy. Akasaba ni go ya. Aba jijiga gawa ọrụ gị. Awa ọrụ gị. Taba ni duo. Mo na ese ku ni ga nyam BP. Bigini. P. Baka itoli kwa Nigeria na me BP. Ne kam te ku bala ko. Ese ku ni ya bo. Aga fin ko ya. Be de me no asu alu. Be de ku ma. Olu. Ya bu blaga. Ngawuli na no yam gi. I'm with you. Hey! Ogari tuo. Ma ti da la nti wa ya ba. Ogari tuo. Hey. Ogari tuo. Nwa ni ga mepe mo obi. Akule Chineke kpọgọ ọkụ. Ogari tuo na Chineke kpọgọ ọkụ. Ido gam nuwe. Ula na saba po. Adamala ko to nesa mo ọkụ. Amucho ka agida akwụ ụgwọ. Ogari tuo ka mani choice disconnect ogari tuo. Kita karam blue ni maka chukwu gida like am. What a mess. Oga ko ebugi bena ni pola. Oga. Hey, Chineke m. Hey. Oga ka sigi be akọ talk here. Chekwe. Madam. Keke kwa madam. Ota afogo ha water afongo kena. Eno disi gida za madam ma afogo ni ka afọ meji mo onita. Why you muri ise? Eno disi do afogo be na enu here. No wonder na so nyile shake here ko nye ko makwa ihe. Oga pari onwe go. Burida da saba po. Ogu makwesiri bari onwego. So isi na ndị na fusira ya okida akwụ ụgwọ. Abale unu gbagare di unu gbalita yelu. Sound na aleli makwa sound ba na aleli owo ọkụkọ na. Ibata ka come back work before ka be bere guzo. Ibaka ku mu go do you check my bill? Bia and check bill mana na ego ọkụ. Nigeria check bill am go la hụrụ akọtọ. Get this collection book gi. Osu
Get disconnection book. Oh, no, na konya wa ya wa wutam tia. Okay, book wa gebe. Kafukwe re nyina ya na ko be ko gi fepo kopla. Bi haprum ndinne nwere ko ka hariem kan. Oga ke safety ji bagani ya. Oso. Get safety ji bagani pola. Oh, kom na bana blue no mi chineke yiwrem blue no. Ni ya blue eje mram no wanile. Chifi mo what wide ada so meso. Awe zoku. Aka munu yengwe problem. Buru la saba pona. Come am ge bi hapo ebuogu no so aponga. Onye nwoke ka nwaanyị. Oh, him joge ya. Afọ karịrị akara ogodo mmamụrụ mụ 10 gbọtọ afọ. Afọ mama ayo bedoke. Ka utu afọ. Utu sheria. Aka buru la saba pona. Ogoto respect onwe gị. Enwe otige chukwu kịta. Nwure penaife m. Papụ ogu tuwo ya. Aka ya apply open knife. Ogo tu pepe. Nwoke ke ga akụsị ime ọnụ mepa. Ngwa ya Ọ bara na egbe igwe. Ebuli mmiri ọsọ ụla. Ya bọtọwa. O ji na-atụ ụgha. Achọghị ịtachi otu asọwa nsọ. Oga akwa m ụgwọ ọkụ 1. Aji m dị NEPA ụgwọ ọkụ 2. Unu na-abụ na mam kwụ na ndị tech, kwụ na ndị marketer. Unu na-abụ na ndị tech onye marketer kwụ na-abụ. Ole nke anyị Anyị wụ ha abụọ. I will tell. Okay, Pam will take. One go market. Nwa ke marketer book iji bịa ba. I must say the market book. Market ịba n'ime ahịa gị zụrụ market. I get na agaho. Oga bulu la saba. I want to make it beer. Oga bulu la saba. Oga bulu la saba. Hey. Ị ga-agbajira anyị nepo. Ị ga-emebiri anyị nepo. Watch them. Ngwa gịnị eme tọpụ? ladder kwanu. Lagịnị. And I'm happy. Our Lord Jesus is my ladder. Abia. Nna m. Wetu. Emine ka afọ gị ha. Ka m se ladder. Don't worry, I must ask these people around. So this is my daughter, Utonwa. We are here again to do another beautiful one. As you all know, we normally give it to you back to back, bomber to bomber, you know. This one now, let me not just say what it is until it comes out. You go shock, isn't it? Yeah. Say them, una go shock. Una go shop. Oh, you see, she even put, una go shock. Oh. Give me 5. Yes, what's your name on this one? Just Princess is her name on this one. And my own name is Just Prince. The two of us are Just Prince. Good one. Now go and sit down. Go out of the sun so that your color will not spoil. Yes, you will not mess.